Igbo kwenu, ya. Igbo kwenu, ya. Igbo kwezuenu maka na anyị ga-adị. Eziokwu Igbo ga-adị. Rapụ maka ndị osimi, rapụ maka ndị ọgbọ abọyị, rapụ maka ndị onwe ha, ọ bụ so onwe ha ka ha na-eche, wee kwugidebe ụmụ nwanne ha. Eji m maka gịnị wee na-ekwu ihe a? Ọ maka nwanne anyị bụ Prọfesọ Chukwuma Soludo. Achọkara m ịjụ kene gị ajụjụ, Prọfesọ Chukwuma Soludo, ọ gịnị bụ prọfesọ? Prọfesọ bụ onye nwe na ọ maalụ ha dum, na ọ malitego ihe ndị ọkacha na-egene mara, ma ọ bụrụ ka Igbo si na-ekwu ya n'asụsụ Igbo, ndị onye ọkachamara. Mana kedu ka gị bụ onye ọkachamara ahụ ga-eji wee jee mba ofesi wee bịa ikwu okwu, wee kwube na ihe na-eme n'ala Igbo na ọ bụrụ ndị ezi na-eme, na ọsọsọ ndị be anyị na-eme? Ọ pụtara na ihe a na-eme ndị Fulani na-atọ ndị mmadụ, ma ndị a na-egbu, ma nke be n'afịa Abia steeti, Gariki Abia steeti, ebe o butere ọtụtụ ozu ndị mmadụ, ma nke na-eme na Anambra be gị kwa nọ ndị be anyị na-eme ihe ahụ niile, ma nke mere n'Enugu mgbe nwanọ ụzọ ụwa anyị, isi ụzọ ha na-achụpụ ndị mmadụ bichie na ụmụ nwanne gị bụ ndị Igbo na-eme ya. Ire ya uzikwe n'ọgụgụ isi Chineke nyere gị. Ekere m Chineke ka ụmụ Igbo si wee saa gị ya bụ okwu na mba ofesi. Ọ maka ị na-achọ sekọnd tenọ ka ịchịa nke ugbo abụọ, ọ ndị nganga eze a na-achị efi ga-abịa tụnyere gị aka ka i were, ọ bụrụ ụmụ nwanne gị ga-atụnyere gị aka ka i were ochie ọzọ. Mana ị na-ebodo ha ebubo, mana ị na-akọtọ ha ndị ahụ ga-atụnyere gị aka, maka na agwago unu na onye a na-achị unu na-akwado ịdọ emego nye ndị ọzọ, na onye okwughene ihe okwuhe ga-eme. Ọ mara dịkwa otu a kịta, ọ bụ ịma na ADC apụtagokwa kpebe ekpele onye kara aka aba na ADC na Anambra. Ọ na-emechego. Ọ bụ na ADC pụtara n'oge, ị na-akara aka ụda aka, ma kịta amarakwa m ka maka akpọmasị ịkpọrọ ndị Igbo site n'ọnụ okwu gị, amarakwa m ka ihe ga-esi wee dị. Yọkwachi gị, yọkwa Igbo mgbaghalụ. Soludo, ị kwesịrị ịyọ Igbo mgbaghalụ maka okwu gị a. Wee sị na nke gị pụta n'abara nke Ọji Ụzọ Kanụ. Gị na Ọji Ụzọ Kanụ echichalụ afọ 8. Tiodo Ọji wee bata wee chia afọ 8. Afọ one ka ọ wụ? Afọ 16. Okezi ikpeazụ wee bịakwa chia afọ 8, o wee bụrụ afọ one? Afọ 22, 22 years na ọ bụrụ ndị sụrụ bekee. O wee dị ka ọ na-adị unu emechego ihe niile unu mere, maka na gọvanọ Alex Oti batalụ wee mebe ihe a na-afụ anya, wee lụwa ebe na-ekweghị ọlụlụ na-aba, wee lụwa ihe dị iche iche a na-alụ. Ihe mepere ọnụ kwuo bụ na Abịa adịghịzi mma. Ọ pụtara na iweta nne ị ga-eri tinye n'ike nshi wee ribe. Ị na-afụ ihe a na-alụ, ọ bụrụ na ịfụnwụ n'anya, ịzọrọ n'ụkwụ irie n'ọnụ, bụ ihe Alex Oti na-eme. N'ọka ebidowe kesebe ego ụmụ ogbenye a na-ata afụfụ. Na adịghị mma bụ ndị dịka unu. Ọ ndị dịka unu bụ na adịghị mma.
eziokwu ọtụtụ na-ezo onye ga-ekwu anyị na-ekwu ya ka Igbo dị mma. Echiche ndị ọzọ na-eme ihe ndị ọzọ na-eme anyị ama mme na Igbo maka na anyị dị iche. Anyị maka a na-enegala anya ga-emezuwe obodo Naijiria ma ọ bụ na ọ ya ọ ndị be anyị ka a na-ene ya ga-emezuwe ya. Mana kedu ka anyị ga-esi wee nwee ndị dị ka unu na-akọ nkọ iri na a ga-ewepụ elezi otu ka emezie Abịa? Kedu ụdị mmezi ọzọ ị chọrọ ka emezie karịa ihe ọ na-eme n'Abịa? Ndị mmadụ na-enwe aṅụrị. Ọ na-adị na-ewute unu na ụmụ ogbenye na-enwe aṅụrị n'ihe a na-eme. Kedu ihe o ji na-enwere unu iwe? So ụmụ ogbenye adị na ọ dịkwa na njọ. O mekwelu chetakwa maka echi, chetakwa maka ọkpụtọrọkpụ. Kedu ihe a ga-ekwu maka gị na imecha mgbe ị gabigara? Kedu ihe a ga-ekwu maka gị? Akwụkwọ ekpere na abụ ndị Anglican si nọ naanị ọlụ anyị, naanị ọlụ anyị, naanị ọlụ anyị ka ga-eji cheta anyị, otu aka ga-esi nọdụ n'ụwa nke na naanị ọlụ anyị ka ga-eji cheta anyị. Ọ dị ụzọ kedu ihe a ga-eji wee cheta gị? Okezi ikpeazụ kedu ihe a ga-eji cheta gị? Tiodo ọjị kedu ihe a ga-eji cheta gị? Ọtụtụ ndị ọzọkwa n'ala Igbo ọ bụrụkwasị unu agwụgwọ nke Soludo. Ọtụtụ ndị ọzọ ndị nke si na ama adị mma ma unu achọrọ ya ma unu achọghị ya anaghị adị mma. Igbo ga-adị. Ịfụrụ na anyị nwere agụ n'ụlọ, nkịta ọfịa na-atagbu anyị. Agụ nke anyị were n'ụlọ bụ Maazị Nnamdi Kanu, onye kwechiri wee chụwa ndị nganga eze a na-achụ efi na-enye nsogbu n'ọfịa ọsọ. Ndị be anyị wee kwugide maka ya akpọmasị. Kedu ihe ọ ga-eji wee bụrụ ya? Wee kpụrụ ya kpọchie ndị nganga eze a wee bịa na-egbu ndị be anyị, na-eme nta na-eme imo. Maka anyị ma ndị na-achị anyị na ha nwere ume, ha ruru ume ịchụba ndị ahụ. Ọ naanị oke nwoke ma ahụ bụ ihe nwere ume ịchụba ha. Anyị wee sị onye nwere agụ ka nkịta ọfịa na-atagbu. Ha Igbo sakwa n'anya. Ekele na mụ na aka m ka Obiora Neto Okoro Wawa nke Wawa TV Enugu na-asị na onwerekwa onye mkpọrọ asị, onwerekwa onye nna akpọrị. Soludo adị m akpọrịkwa gị n'ọkwa ka ọ dị mma ka uche gị dị ya ka ije ihe ọ bụrụ na imedo ọfụma ọ dịrị gị mma. Otu aka ọ dịkwa Jizọs Kanu, dịkwa Tiodo ọjị, dịkwalụ ma Okezi ikpeazụ ma ndị ọzọ niile. A sị na a na-anọ ebe a na-ada onye nwere nna ọdụ, onye enwere nna ahụrụ ebe ahụ wee nwere ndụmọdụ nke na gịnị na ọkụkọ na-esi ebe a na-akpọcha ọkwa wee maka ọ ya dị ya mbọsị nke wee buru n'okwu. Ma chetakwa na ọ bụ nkokoro ma ejine ga-abụ unu enu ya echi. Onye a tụrụ inu kọwalụ na afịa azụrụ n'isi nne ya na n'iyi. Ka anyị were uche wee kọba were uche wee pụọ. Daalụnụ. Dejenụ. Imana dije muna bara rumba, ekwe nesimbi. Imana ikoro nesimbi.